Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Ndị be anyị sị na aha akara aka adịghị eri nwa ngwọrọ. Ọ ga-ezo ezo, ọ ga-afịọ afịọ n'ogige United Primary School Nkpor, ebe ofu nwanne anyị nwoke bụ Senior Pastor of Bible Based Church bụ Dr. Pastor Jeremiah Nwachukwu Ugochukwu ga-challenge Matthias Ezeak on the healing challenge. Ọ bụrụ na ị nwere onye arụ adịghị ike, maọbụ onye ogbu, maọbụ onye kpuru isi, maọbụ onye anaghị aga ije, onye ngwụrọ, maọbụ onye mere atụele, maọbụ ọya dị iche iche nke na-ekweghị ngwọta, biko kpọrọ onye nke gị bịara na ogige United Primary School Nkpor. Ọ ga-azụ azụ ebe eji eji aha Jizọs wee gwọọ ọtụtụ ọya dị iche iche. Ihe abụgo ihe iche aka mgba wee nyere gị. Ekwene ka akọrọ gị ya bụ ihe akụkọ n'ogige United Primary School. Oge Matthias na Senior Pastor Jeremiah ji egosi chibuchi ihe mee n'oge nke abụ ochie, oge Elijah na ndị amụma Baal marịkọtara aka ka ama onye chi ya kachasị were azị ekpere. In the book of 1 Kings chapter 18 verses 20 to 40, nwanne ya bụ ihe ga-emekwa. The God that answered by fire, he will be my God. Achọrọ ka akọrọ gị akọrọ. Ọ ga-azụ azụ nke Matthias Ezeak have accepted the healing challenge nke ga-eme n'ogige United Primary School Nkpor echi niile bụ Tuesday 18th of March 2025. Achọrọ ka akọrọ gị akọrọ. Wekọta onye ọbụla arụ adịrọ, onye ịmana na o kpuru isi from the belt, onye ịmana na ọ naghị aga ije, onye ịmana ọ naghị ekwu okwu, onye ịmana emere atụele na ọtụtụ ọya dị iche iche, kpọrọ onye nke gị bịara n'ogige United Primary School Nkpor ka o nwere onwe ya, maka na ọgwụgwọ nsọ adịgo very cheap n'ala Igbo anyị. Igbo bụ Igbo, aka mbụ nwanne gị bụ Maazị UC. Maka na ndị be anyị si tụpụrụ nkịta ọkpụkpụ na hapụrụ na n'ọgụ ndị mmụọ. Biko share this message ka o nwee ike iru ụmụnne anyị ntị. Ụmụnne m, ka emesịa.